Igbo nweme ee ndị ukwu Igbo onume ekele unu na mgbede a. Igbo bụ sọ mma ndị ọma eji eje mba. Igbo bụ Igbo onume ekene n'unu ndị be anyị. Eji m n'aka na gị na ezinụlọ gị n'unu nọsị mma ma na-ekwu oyoyo. Ọ ka bụkwado unu nwaanyị Ngozi Mmadụ, onye akụkọ ifo gị na Igbo Amaka TV. Igbo niile a sị nke ahịa na-anọzụ n'ala Igbo ka ọ sịtalị gị ihe ọma, mana abịa n'ahịa izu tata bụ orie. Ka orie zụ tata ka ọ sịtala anyị ndụ, sịtala anyị ọganiru, sịtala anyị arụ ike. Ise taa bụsị ngwụsị ezi mbọsị ezumike anyị na-eji ewepụta mgbede ọma oge akụkọ. Nwantụrụkpanle ndorimando ee, nwantụrụkpanle ndorimando ee, riwe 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 ndorimando ee, tawa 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 ndorimando ee, ifochakpi wọ. Ụmụnnụnụ bịarịa n'uji tara ngwongwo, ụmụnnụnụ bịarịa n'uji tara ngwongwo, ihe nne kworo chara ntị m tara ngwongwo, ihe nna kworo chara ntị m. Ọ ga-elugokwana oge anyị gara agụ egwu ọnwa ebe a nụnwa. Ọ gwara otu a ka mmadụ ga-esi sefụsị egwu ọnwa niile anyị mụtara oge anyị pere mpe. Hei, Igbo nwe m, ehe, na-egbughị oge ọbụla ka anyị gaa n'iru n'ime akụkọ anyị nke tata. Ịtamụ gbagide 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 wee gbokwasị n'obodo ụmụ anụmanụ n'isi anụ anyị ma bụ agụ owuru. Agụ owuru, o nwere ndị na-akpụ ya agụ owulu, nwee ndị na-akpụ ya nke ọbụla iji wee malụ ya, leopard ka m na-ekwu maka ya. O lụrụ otu mgbe agụ owuru na-abụ wee pụọ ịchụ nta. Ọkwa oge ha na-achụ nta o, ka otu n'ime ha wee kpọọ ibia wee sị ya na agụ mmiri na-agụ ya, ka ọ gaa chọọ ebe ọ ga-aṅụ mmiri. Agụ owuru nke ọzọ si ya ngwanụ na ọ ga-eso ya wee gaa. Ọkwa ka ha garigide n'ime ọhịa ebe ha ga-aṅụ mmiri, ha mechakwa wee chọtakwa otu mmiri. Ọkwa ya ka ha rụziri na mmiri ka ha ṅụọ mmiri. Ozugbo ha na-afụ mmiri anya, nke eni so nke si na agụ mmiri na-agụ ya gbalụzie ọsọ ka ọ buru ụzọ jije ṅụọ mmiri. Agụ owuru nke si na bụ ụzọ si na mmiri na-agụ ya wee jụ na ọ gaghị ebu ya ụzọ wee jee ṅụọ mmiri, na ọnyanwa bụ onye bụ ụzọ wee kwuo na mmiri na-agụ ya. Nya bụ na nke ọzọ dutelie edute ga-eme gịnị? Ga-eche ka o jee ṅụọ mmiri. Mana nke dutere edute si mba, na ọnya ya ebu ụzọ wee ṅụọ mmiri, maka na ọya nwa bụ ụzọ wee fụta mmiri ni, ọgụ wee daa. Agụ owuru a wee dọkaba onwe fa, welu mbọ na-emerụsi onwe ha arụ. Ha na-anọ, ọ bụ gịnị na-ese? Ihe na-ese bụkwa na ụmụnne na-abọjelụ nta. Otu bụ onye bụ ụzọ si na agụ mmiri na-agụ ya. Ha wee na-agagharị n'ime ọhịa ebe ha na-achụ nta wee na-achọ mmiri. Nke dutelu nwanne ya edute bụrụzi ya bụ ụzọ wee fụ mmiri. Ma n'ihi na ọ bụ nke ọzọ bụ onye bụ ụzọ si na agụ mmiri na-agụ ya, o wee sie ọnwụ na ọ bụ nyanwa ga-ebu ụzọ wee ṅụọ nya bụ mmiri. Nke fụrụ mmiri afụ na-esikwa n'ọnwụ na ọ bụ nyanwa ga-ebu ụzọ wee mee gịnị? Wee ṅụọ mmiri. Ọ bụ ya bụ ihe agụ owulu a ji wee na-adọkasị onwe ha. Ọgụ abụrụkwa obere ọgụ. Unu ma ebe nnukwu anụ na-anụ ọgụ ka anyị si adị. A sị na elefant na-abụ enyi na-abụ na-anụ ọgụ, na ọ bụ ahịhịa bụ ihe na-ata afụfụ ya. Otu a ka ọ dị na arụfa. Ha ji mbọ wee gakasịsị onwe ha arụ. Kedu ihe mezilenụ? Ọgụ ole ka ha nụgidere nụgide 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 nụgide. Ife wee kpafa ha wee nepụ anya n'otu osisi dị n'ofe mmiri nke ebe n'ofe mmiri. Ha wee fụ udene. Udene ebe n'elu osisi a wee na-ene ife agụ owulu na-aba a na-eme onwe fa. Gịnị ka udene na-ede? Udene na-ede ka ozu daa, ka ọ bụrụ na elimeli agbagolie. Oge agụ owulu afụlụ udene, agụ owulu ndị afụlụ udene, ha wee jiri aka ha wee mee gịnị? Wee doo onwe ha ọdụ, wee kwụsị ịnụ ọgụ. N'ihi na ha ma n'ezie na ihe udene niile ede bụ ka ha dọgbuo onwe fa, ka nni wee mee gịnị? Ka nni wee daalụ ha. Otu onye n'ime ha wee mee gịnị? Wee wetuo, wee kwete ka ibe ya jeje ṅụọ mmiri. Nke asịzi ya ngwa jeje jeje ṅụọ mmiri, nke bụ ụzọ sị na agụ mmiri na-abịa, asị jeje jee nwanne ya sị jee ṅụọ mmiri, ọsị ya mba na nke bụ ụzọ fụ mmiri, nke jee ṅụọ. Ha wee mee gịnị? Wee ṅụọ mmiri wee naba. Ifochakpi wọọ. Agaghị m achọ ikwu okwu n'akụkọ a, maka na akụkọ a kọwara onwe ya. Ọ bụ akụkọ ka ọ bụ bụrụ okwu nyere ndị Igbo. Igbo bụ Igbo. Akụkọ nke a ọ maka anyị nwa ka m ji wee kọọ ya. Werezie aka gị mara ihe ị mụtara, were ile gị kụọ eze gị ọnụ. Mana unu mana abụ m onye okwu na-eju n'ọnụ, na o nwere ihe nara ekwebe m odidi. Ime ihe anyị bụ, ihe anyị bụ agụ owulu na-aba na-adọkasị onwe fa n'ihe na-enwere isi. Nepụkwe n'anya o ka unu fụ udene ka ọ nọrọ onwe ya ekpeluchie na-eche nnọọ ka agụ owulu na-aba ka ha dọgbuo onwe ha, ka ha nwụọ, ka o mee gịnị? Ka o fedata bịa bịa lie anụ ha. Ịmalụ gị ebe m na-aga. Ifochakpi wọọ. Igbo bụ sọ mma. Ọ ga-adịkwa n'oge ọzọ, oge anyị ga na ebe a wetara unu mgbede ọma, oge akụkọ. Igbo bụ Igbo. Ọ ka bụkwa dunu nwaanyị Ngozi Mmadụ. A sị m Igbo niile ka emesịanụ. Nọdụnụ.